puku kwuru puku ndị Anambra ọkasị ndị mmadụ sigasị na mpaghara dị iche iche ụka nakwazi ndị na-azụ okwe ndọrọndọrọ ọchịchị bụ ndị nọ n'ọdụ nso a wee gbakọọ n'Igbo Ukwu okporochi ime obodo Agụata iji wee sị Ezinne Josephine Osuakwụ Ụbaka ya jee nke ọma. Bụ nne Basil Osuakwụ bụ onye isi otu bọọdụ na-elekọta otu nkwado nke ọkammụta Soludo. Onye nọ n'isi ya bụ ụka enimozu bụ bishọp ụka Kalik na Dayọsis nke Ekwulọbịa bụ Peter Cardinal Okpaleke ma bụrụ mmemme enimozu dọtara ọtụtụ ndị bishọp ndị etiri echichi n'ụka Kalik nakwa ndị nke sitere n'ụka ndị ọzọ. Chibụzọ Obidike ga-atụkọtapụrụ gị akụkọ a. Ụka enyimozu ahụ Cardinal Okpaleke kọwara Ezinne Osuakwụ Ụbaka bụ nke nagoro mmụọ dịka ezigbo onye otu Kraịst nakwazi onye biri ndụ umeala ya nakwazi ndụ ịkwụba aka ọtọ site na okwu mgbaama ndị mmadụ gbara maka ya ma gwazikwa ndị ahụ bịara na ụka ahụ ka ha ghomie ya. Oge ọ na-ekwu okwu na mmemme ahụ, Gọvanọ Chukwuma Soludo kọwara obi mwute ya nyegara ọnwụ Ezinne Osuakwụ Ụbaka ma kasikwe ezinụlọ ha obi ka ha nagide n'ọnwụ nne ha ma sokwezeru ezigbo ụkpụrụ ọ tọgbọrọ ha. N'okwu o kwuru nyegara nne ya lagoro mmụọ, Chief Basil Osuakwụ kwuru na ọnwụ nne ya bụ nke metụrụ ya ọfụma ma metụkwazịa ezinụlọ ha niile ya nakwazi ndị ụka Katọlik. Ọ kọwaziri nne ya lagoro mmụọ dịka ezigbo onye otu nke Kraịst ma bụkwazara nwaanyị biri ndụ ya ịfụ na ndị niile nọ ya n'akụkụ bụ ndị na-erite elele ọma. Ezinne Osuakwụ Ụbaka bụ onye nwụrụ oge ọ gbara arọ 91.